onye nwere ihe awụ mpa mmadụ adịghị na-eme nga achọwụ na ọ na-akpa gị obi ọma sị Chineke mere gị ihe o mere nkụ ngwa isi ewuru ọgwụ ya mee gịnị eso onye ị na-ajụjụ mba aka m ajụjụ maka daịkwa n'ofe ọkụrụ eyiri ngwa onye ketara na-eshiri na-ajụ m ajụjụ maka ị chọrọ ịhụ ma gị gaa n'ite ofe nne gị gị rara ofe gị rara ma gị nnekwe na-aghọta onye nwụrụ ọnwụ metụtara gị oke nna dị gị ele onye lụgaghị among the children ele nwa ya nke lụgaghị kwa eziokwu kembụ ya wụ nkụ nwunye gị a ga-eji nkụ akụgbu gị n'abalị a ma chi ma nwunye ya were do nkụ ya ga-ama ekwu gị eje kparịa ma nwunye nke mbụ lụga gị alụgwụle gị ka akwa ebere gị nkwa nkịtị ka ekwere gị gị buru akpa gị bịa nga nọrọ nne m ịgba aka ala na-ekwekwa gị nkwa da ịkwa na asị sọ nkwa ka ekwere gị gị bịa kasị eke ọjị eke mmanya dede nnọọ ogo na ọzara n'alụ iyi ọzara n'ahụ ndị anyị gbaa gị mbụrụ n'ime nne m atị nnọọ ọnwụ ya gị asịrị gị jaa ya eme mistake nne m nnọọ ebe onye gị na ya kwụ gegara gị onwe gị na ị nwere aka ike ewekọm aka ka adịkwa ka aka si esi ọ dịka otegolo ị batara otego bikọs aka apụọla n'aka ndị batara ọhụrụ andị ike nnọọ enwere fim nlega n'abalị ebe ị nwụrụ na-ebesa akwa ozugbo ụdọrọ ịmakwa nwụọ eziokwu ma ọnwụ ịnwụrụ na fim ahụ gị nwụọ gbatịa ma awụ mee nkudu na-ebe ezigbo akwa sị na ọwụ otu eke isi ụrụ ọnwa nwere ihe kọrọla anyị nnọọ imechikwa wodo imechara tete itetela otu ugbu a